Ndị be anyị ndewonu. Biko geenụ ntị n'ọkwa nke a dị nnukwu mkpa. Otu Uwandiigbo na-akpọ ụmụ nwoke, ụmụ nwaanyị, ụmụ okorobịa na agbọghọbịa ndị Igbo nọ na mba ụwa niile ka ha bịa debanye aha wee soro na ọmarịcha ọgbakọ ya bụ kọnferensị n'olu bekee nke ndị Igbo niile ga-enwe maka ọganihu asụsụ Igbo na ama cyber Zoom nke ịntanetị. Ọgbakọ nke a bụ maka nhazi asụsụ Igbo ga-abụ mmemme mkpụrụ ụbọchị abụọ. Ọ ga-ebido mgbe mkpụrụ ụbọchị ga-adị na 27 wee ruo 28 n'ọnwa nke 11 n'afọ 2020, ya bụ 27 na 28 Nọvemba 2020. Ọ ga-ebido n'elekere 9 nke ụtụtụ ruo elekere 3 nke ehihie kwa ụbọchị, ya bụ 9 a.m. to 3 p.m. Eastern Time. Isiokwu ọgbakọ nke a bụ ndị Igbo na asụsụ ha n'afọ 2020 gawa. Nke a bụ iji kwalite asụsụ Igbo nke onye ọbụla kwenyere ọ na-anwụ anwụ. Maka osi na dị, ndị be anyị sịrị na ọkụ daa ibile ntụ ịfọ ya ọnyọ chake. Biko ka a ghara ịkọrọ gị akọrọ, jee ugbu a na webụsaịtị Uwandiigbo bụ www.uwandiigbo.org/conference. Idebanye aha gị ozugbo, ụjọ adịghị ya. Onye Igbo ọbụla tozuru idebanye aha. Onye isi ndị otu a bụ ọkammụta omenka afụrụ n'anya Ejikeze na-asị, biko gbakọtanụ ka anyị fụọ ọkụ ọnụ ọchake. Ekele.